women, the feminine, needs a sense of security to stay. What is a more apt spiritual example of this than the phenomenon of Nwaada gbapuru n'ụlọ? Kefe gosipụta na nwaanyị need the sense of security to stay more than karịa ife bụ na nwaada bụ unu, ndị nwaada unu ma ofu nwaada unu gbapụ n'ụlọ na ọ chọrọ efu iru family unu. Kefe gosi ihe mụ ọ bụ na nwaada unu gbapụ n'ụlọ, stop thinking ma nwoke enwe ife o mere n'isi, ma nwoke enwe ife o mere, ma nwoke eji nwaada unu wee gwọ ọgwụ anything. Stop thinking that stuff. Look inside. Bụ na adịrọ mma onye aka nwaada ji wee lapụ unu jee ka o megodo onwe ya mgbe ọ natakwarụ after when she dies, right? When she passes, mgbe ọ natakwarụ ka ọ malifu na-akọ. Mana for now, the only reason unu na nwaada unu adịrọ mma, gị na ada nne gị na nwanne gị nwaanyị, the only reason ọ na-achọla efu family unu bụ maka bụ unu adịrọ mma. So dozienụ bụ unu ka nwaada unu nata. Shout out to all the people my knowledge shared, the stuff, the agwụ shared. Enye aka. Wey if change my life, right? But they just dey for their castles, they look me. Ndị bụ dibịa lụsị alụfọ ọlụ, ha paaki ya, lie otito dibịa, ụkwa ruo oge ya, ọ daa, onye ukwu erugo oge ya. Eze nwaanyị.